Asalachi Gerano na akwụkwọ akụkọ nke tata bụ Monde ahịa nkwọ abalị 16 nke ọnwa atọ afọ 2026. Ogbunigwe ahịọla na Meduguri dị ka ndị na-eyi ndụ egwu. Iswapụ ndị agha kwakọrịtara ngụ bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sere anwụchiela ndị obu egbe bandit n'ọdụ ụgbọelu Akure nọ na steeti Ondo. Egwu jizi ndị obodo Kungaboku na Paze nọcha na FCT Abuja dịka ndị obu egbe bandit detere ha akwụkwọ chere ha na ha na-abịa ka ọ dị ndị obodo ndị a eriele mbọmbọ gbahapụ obodo ha bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Daily Post na akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị ọgbakọ otu City Boys Tinubu nwere n'Owerri ji katakata gbasasịa dịka ndị ha kpọrọ oku ma buru ihe empowerment n'ikela. Right Honorable Emeka Ihedioha ekelela ụmụ nwaanyị ụka Anglican na mmemme ụka ndị nne ha mere ụnyaahụ bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị ndeba aha na ADC site n'ọnyanwụ ududere www.adcregistration.ng ga-akwụsị n'abalị taa. Ndị uwe ojii anwụchiele ndị ọrụ kọstọm mmadụ abụọ maka igbu onye ọkwọ ụgbọala na Ondo bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard na akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị mba Iran adọọla mba ndị ọzọ aka na ntị etinyekwala aka n'agha ha na Israel na Amerịka na-alụ. ADC akwụsịla onye ward chairman na mmadụ abụọ ndị ọzọ ịbụ ndị otu pati ahụ n'ihi nkwụsị ha kwụsịrị Ireti Kingibe ịbụ onye otu pati ADC bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. Ọ dị mma dịka nke ahụ na-ewu Right Honorable Emeka Ihedioha ekelela ndị nne ụka Anglican bụ ndị merubere mmemme Mothering Sunday ha nyaa. Of course gburugburu ụwa niile ndị Anglican mere Mothering Sunday. Ọ dịka nke ndị Catholic na-abịa this week or next week amabeghị m mana ama m na nke ndị Anglican wụ ụnyaahụ ka emerie. So Right Honorable Emeka Ihedioha buru ukpe ekele bugara ndị nne ụka Anglican na-asị ha ka Chineke gaa n'ihu na-agba ha ume maka ọrụ ha na-arụ n'ezinụlọ nakwa ọrụ ha na-arụ n'obodo ọkachasịkwa na ụka ịhụ na ụka na-aga n'ihu gburugburu ala anyị nakwa ụwa niile gbaa gburugburu mana asị ha Happy Mothering Sunday. Ọ dị ma dịka nke ahụ na-ewu ndị bandit eyiela egwu kpọmkwem na ha ga-awakpo obodo a na-akpọ Kungaboku na Paze nọcha na Abuja dịka anyị nụrụ n'obodo ndị agbaala ọsọ ka ọ dị ugbo nwezi ndị nọ n'obodo ahụ anyị wee na-ajụ ọ bụrụ na ndị bandit nwere ike yie egwu n'obodo ndị nọ na FCT, the Federal Capital Territory of Nigeria, then which means the bandit can also yiele egwu isi obodo Nigeria ma yiekwa egwu obi ọchịchị obodo Nigeria. Mana ọ bụ ihe mwute na ọ dịkwa this government adịghị serious with fighting insecurity. Let me tell you the truth. You know, this government, they are painting insecurity in this country. They are painting insecurity. They are, how do I put it? They are romancing insecurity. Government Tinubu is romancing insecurity. Okay, ego na na-ebupụ na security. Ihu ego la na-akpa aha eji ebu agha eji eme nta eji eme imorokoto. Boko Haram had the 1 billion that they cannot be wiped away. I know I'm asking now. Boko Haram had the 1 billion that Boko Haram, ISWAP, ISIS had it ole. It's a question. How did you ole? All these governments are now saying we are trying, we are doing this. Ebole 27, Ebole 57, Ebole. Okay, she didn't reduce. But at the end of the day, again, ISWAP awakbula, ISIS awakbula, Boko Haram awakbula, Lakaru awakbula. At the end of the day, when we are understanding nothing as far as insecurity is concerned in this country. When aga, him na gwago bezioku. Ngwalen Ogbunigwe hero na Meduguri. Ogbunigwe. Now, ISWAP versus Ndaya. ISWAP versus Ndaya. Is it that these people don't have this film? I film.
aga makpe no na film ka na egosi anye Nigeria military we enweghị this pinpointing gadget. Ha nọ n'ọfịs pinpoint ya eme aerial whatever eji anya ebe ndị bandit na ji ndị bu egbe n'ime ọhịa nga amịụ then send their drone. Ọwanye enweghị drone. Don't we have drone in this country? Don't we have drone in if Israel can target Ayatollah Khamenei from Israel to drone via Israel je gbuo mmadụ na Iran. Gịnị mere Nigeria nwa nshiwu from Abuja headquarter ha gabronu kusashara anyị ndị Boko Haram. Una agwa banye ihe unu rụga n'obodo a. Tinubu enyela ntụziaka ka ekesa osikapa gburugburu Nigeria maka mmemme Ramadan na Lent. Bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. O doro ewu na ọkụkọ anya na APC akwụọla afọ n'ala ka otu pati African Democratic Congress kwuru. Bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. N'otu akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị otu pati ADC kazi PDP n'ọnụọgụgụ n'ụlọ nzukọ omeiwu etiti ala anyị. Ọtụtụ ụmụaka ekwere nkwa inye ọrụ na Burkina Faso bụ ashawo ka akpọrọla ha ga na-agba ka napụta ipu kwuru. Bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ Nigerian Tribune na akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị PDP Makinde Bala Turaki amaghị nnọọ ihe chere ha n'ihu dịka 2027 na-akpụdebe nso. Njem Tinubu ga-eme na mba United Kingdom. Ọchịchị etiti etiela mkpu na o nwere ndị chọrọ imebe Tinubu na mba United Kingdom. Bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ The Nation. N'otu akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị mba Amerịka ga-enyocha Nigeria nakwa mba ndị ọzọ maka mwakpo ha wakporo ndị ọrụ obodo na mba ndị a. Ndị agboro otu pati ADC awakpola ndị agboro otu pati APC awakpola ọgbakọ ADC nwere na Bakassi Local Government Cross River na-ekwu na onweghị pati ọzọ ha chọrọ na-abụghị APC. Bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ Disude. N'otu akwụkwọ akụkọ Disude ka anyị hụrụ akụkọ sịrị otu ndị nọ mba ofesi ekwuole na ha ga-adụnyere otu onye omeiwu chọrọ ịzọ ọkwa gọvanọ na steeti Ogun. Bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ ahụ na akwụkwọ akụkọ Disude ka anyị hụrụ akụkọ sịrị otu pati LP na-ekwu na ha na-atụ anya ideba aha ndị otu ahụ ruru 50,000 na e-registration nke ha malitere na Nasarawa. Mohbad otu edeela akwụkwọ degara ndị uwe ojii maka mwakpo a na-awakpo ha n'ọdọ soshal midia. Bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ ahụ. N'otu akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị mwakpo a na-awakpogharị ndị otu pati ADC n'ebe ha na-enwe ọgbakọ. ADC eferela ntutu taa na nke a ga-abụ nke ikpeazụ ya. Bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ ahụ. Ọ dị manya ahụla ya date na APC eshiela ọnwụ na ọsọ pati ha ka a ga-enwe na some states na some local governments. Otu ha shimekwe ya na Edo where Okpebholo was the head of ndị talk wakporo Peter Obi, and na ha wakpokwala ADC secretariat na Bakassi local government na Cross River. You know, all these things which are show of shame. You know, show of shame in Nigeria and show of shame for the ruling party APC. Of course, the party in Dagboro, party Thuggery party in the Garagara Kudrums, banditry party. Oh, here Canada Gileta APC. I said APC who a terrorist organization. You know, how you could Canada could a country said it. I don't know what we are watching, but Hagamada there nobody has the monopoly of violence. And of course, when it is time to return fire, the people that are involved will also return fire. But you say, let us return ice block and cool water. We will return ice block and cool water. I remember kind of pick up my my now copy I got pumpkin machine on so on so what you want on so what you want TikTok on so what TV na YouTube. Kachine fega ni gosh bala meno ko bachta gosh bala